naturally endowed. You are beautiful. Nemakazi. Moka kemba mbata no wanya na scan na cho. I will be the sorry, hapuka wapia. Ah. Well, I am one of the successful sons of this land. Ekpobande nwe ego na village ekpobem. Amazikwa moyo oze yabo. I have made money. Mbata ka nyaka develop the village. You understand? I'm now see schools and hospitals everywhere. Kam unhazie. Nakwa arụrụ widows ụlọ. Katago ma ụmụ nwoke ndị na-enwe kwa widowers. Na akwa yesterday kam nye one man 100 million. 100 million. Yes now. Na villager. The shot no kwa na villager. In obodo. In oria. Akụkọ anọ everywhere no now. Wow. Nwoke m just gbara ezigbo film. Nye 100 million. Kemgbe echi ọ na-akwụ ebe niile. 100 million abụọ na ego ụmụazị. Yotago. Ọ bụ ego ụmụazị. So ọ ya ka achọ m ewu amurie niile tad. M ga-awụ ya tad. M ga-awụgide tad wụbatacha n'ụlọ ndị mmadụ. Na compound ndị mmadụ. And those amuri aha adịrọ mma. Iwe ezigbo nwa afọ. Hapụ ọ anya dị ekwu okwu too much. Ọ wee ga anyị na-ekwuru anyị okwu. Yotago. Kedu ebe isi na-aga? I'm sure you got going. Hi. Na-asa. Asị kwesịkwa na ị na-eji ụkwụ aga ọ normal. Kwesị ị na-eji ụkwụ. Mana ọ moto m enwe moto m toga from Japan or Batabi. Yeah, this G-Wagon latest model 2024. 2024. Yes now. Even president I'm about the car. Nobody knows about it. But you know, ngeje go nwe saga fuma. Nnam. Daalụ sir. Daalụ nne m. Dede. Ị na-eghe nna? Ye gịnị? Oh, awo ndị a na-eghe akara na road m. Ị makwa mmanụ akara ekwedo mmadụ ushi. Mmanụ ha na-eghe akara na-eshi. Nna m unu ghele ihe. Ka ebe isikwa makapụta? Amị. Agara m n'ime ọhịa gaga wụpụ ihe m riri eri. Afọ mege nwa kpurukpuru sa mba. Inye ya na within ọgada ọkpụshi ya gịrị ekwe anyị nọdụ. Nkwokpuru ọhịa. Ihu nka m hụtụrụ ogede. Nwa obere akpụ amma megere mụ na na-aba. Ọ isi ọwụwa ọ ga-akwụsị ọwụ agụrụ ndege gị ihe. Ịmakwasị shemo ye onye ihe m gbọtọwụrụ otu ị na-eshi. Mana kem ịmakwasị Chike mo mana oshiri dịkwa ka kege wee nyere na mgbala ote ikuku ebuo ya inwe ụrụ ụkwara ngwa ndo mpụ ha n'ugba ya akwụsị ọwa ọhụ mmanụ obido ọwa ụtọ na-eme ndo ngwa no make gabaga asari ndị nyere 100 million inugo ya anọkwara m ikuku ebuo ya na-akwọ ya na-azụ I told you now ya na ọnụ ebe niile na-akwụ ndị mmadụ na-ekwụsasị enyere ha ya n'audio si na redio na audio nya redio kwuke ọbago na redio redio ka ma ọnọ n'ụwa redio n'ime m ka ya ụka hapụ ịgbalịrị ya biko dede ihe m mere ugbo ahụ niile egerele m oge biko tone nwune go sost 1000 anaghị m 100 million just 1000 m ngabiri ofe akwụ na kemma mmesom na ama anyị nga biko dede ejom cash mana m na-achọ ime POS bọdị a na-eme POS weta ego na nye gị 2000 ka iji wee ngwa nye m kaadị m ga mmete POS we dede ọgụ a na-ekwukwa ya even mamụrụ gị ekwesịghị ịma your pin your card pin a na-hide ụta ka a na-eji eji ya ọfọzi ego nwa biko ga m widoro ego m nye gị 2000 ejiga ya nye m ihe tone m 1000 ndị nwere ego ada hide pin ndị nwere ego gị pin hotel ka ofuru nye pịrị ibi apịrị emena ịkọ nye m asam iji 1000 there ama m na ego 1000 m pọ mme POS m nye gị 5000 nsogbu adọ m ga-egi 10 ka ema na ọ na-eme my word is my bond tinyekwa gị na kaadị akwa nwere kaadị na village okay
nne m daalụ ahụ ibe gị onye nwaanyị na-enyere gị o gị na ndị onye maka ihe ekelezi ka ọmụ anyị ego na ndị wepụtara ewepụta Chukwu gọziere m gị biko otu o si dị na ebe ọ bụ na enweghị onye wepụta were ewepụta ego a instead ịgara iwe ofe akwụ aga m achọ ka emezuoro anyị ego 2000 maka anyị abalị ka anyị nwere ọ maka ihe n'odio Asam, for all my brother, I want to come in and see me. I want 1,000 Kenya. 1,000. Go, Pano. Go. Pour me POS. Go now. Go. Asam. Oh. All day the men were calling us about eh. Otago. Oh, what are you gay? What are you? I don't know. Go. So well. As a hap. So what? Asam. Happy oh. Asam. Mpo na mnyegi 10,000. Ikuta na na-eme. Do you understand? Mgbe imepe ihe ọ dị ka enwekwu some money, ejikwu some money there. Mba. Onwe ego ọzọ dị. Ọgwụgwọ. Offers also 300 so bad. You know there bụ na. Anyị ga-aba ka anyị. 1,000 ka ihe kwara 1,000.